Igbo bụ Igbo ekene m akọmana nwoke a na-eko Igbo ka ọjọọ onye mana na-adị mana arụ anyị kọwara gbasara mana anyị nwoke emekwa omenala emekwe mmụọ na like na-emekwa anyị bụ ndị Igbo na like nakwa omenala dịkwa gboo ọbụrụ site na anyị nwa n'aka bụ na-asị ka anyị gee ntị n'onu yọọ ya ekwu yọọ ya akọwa ma ike yọọ ya enyere anyị aka onye ekwe sọ m aka ka ọ na-asụ nke unu na-egokwe okwu a ka ọ na-eshe ekwe vidio ka ọ na-erukwa ndị ga-eruru aka Igbo biko ekene m nke ya ji ya zeru ise alụsị anyị nọ na ya kịta ka a na-akpọ alụsị ogwugwu iheri ukwu na-ege ntị alụsị nwa dibịa Chinemele ọgọ bụrụkwa alụsị obodo ọkwa ya jeluzi ama ife arọkwu a na-agba akpụkpụ aba ime ka dị nke a bụ oke o bu akpụ akụkụ na mana ngwa ahụ na aha ma eje aha ma afụ nwa dibịa anaghịkwa aka efu arụsị ihe mere ya bụ ka ọ dị mkpu a onye pụta afọ ya eme n'ọnụ ihu mmụọ ka ebe ọ dị ọgọ n'anya a na-ekwu ntụ onye na nwa mmụọ na-ebu ike ụgwọcha ọgwụ n'ihi aka ya anọ bupụ ọgwụ ahụ egwu ọ bụrụ na onye ji mmadụ ụgwọ ya ekweghị akwụ ya ụgwọ nga ka a ya nọ mee ihe niile ịtụwa ya mmadụ like onye ji mmadụ ụgwọ ịtụwa ya mmadụ ha meni ụsa akpụkpụ ebe a pụrụ ya egbo ịfụ ya onwe ihe ọbụla ibu bịa na ọdọbegodi ya nga na ọmụmụ ka ọ bụ wee bata. So how many months ka ọ na-anọ wee na-agbata ụgwọ otu ọ na-enye anọ onye ọbụla a tụrụ ya na-asị na ya ekpeta ọ kpetara ya ihe ọ na-enye ebe izu na anọ ka ọ na-enye izu na anọ a bụ 8 days n'ọnụ oyibo 8 days ọ pụọ ọrụ 80 days ka alụsị a na-anọ izu na anọ ekwelu na ọ na-eme a na-ekwu a na-eme ogwu iheri ukwu nke a bụ mkpu ntu ọ na-enye ana na-agwọ ọgwụ na-eme nke a na-eme nka na-eme imo anọghị nga amụọrọ ya bụ isusu wite mkpu ogwugwu ahụhụ ezuo gị ahụ ya bikọs ịma na onwe ndị na-abụ atụsị afa na alụsị fe eje gwọ ọgwụ abịazie alụsị hapụ igbu egwuketa nke a na egwuketa ya akụrie ya fụ na ahụhụ dị ya n'ime were ya gwọ ọgwụ n'isi onye ọgwụ mụọrọ isusu ọfụ ya na-abụ ọ na-afụ ya n'anya na-abụ a na-ekwu ọ bụ dị arụ izu na asatọ 8 days ọyị atọ na afọ ogbu ụbọchị nkwọ ọya bụ ogwugwu iheri ukwu oke mmụọ ihe nji na-egosi gị abụ na ọ ga ebe adreesị ụmụ arụsị mmụọ a na-ekwu okwu ụdị ya ekwu m sị na onye ọbụla ji ọfọ ma ọfọ ma onye ji anụ a na-amasị na ọmụ ji ọfọ maọbụ na ọmụ bụ eze dibịa maọbụ na ọmụ bụ nke ehi niile adịghị nga ọ mmadụ gbusiri ya na-ene bịa kpụrụ ya bịa gbuo ka anyị ghara ịmanụ ka anyị mụrụ onye ha eleghị onye ọbụla ji ọfọ ma ọfọ ma onye ji anụ ogwugwu iheri ukwu ụdị ya mmụọ na-apụ apụ na-abata nga ka m gwara na mma anọ ya agọ ego ndụ tara ya na aka ije gwa ọha ka o si adị nga ka nna na-agwa ala agba aka bupụ ya 31st night ebe a ka ọ na-akpọtụ ebe a ka ya anọwa Kenya bụ ala agba aka nga ka ya anọwa ka ya dịka m si gwa gị ya na mbụ ndị emere ya na-echigata n'obinite odi ogeri nwaanyị oti obi aka na-abụ ara na-azụ nwa azụ gị binite na ọ nọ n'ihu n'ụbọchị taata bụ oke ngwu dibịa n'ọbịa bịara n'ụbọchị taata sị ka ya mara dị mmụọ nji aba ihe ahụ ehi niile adị nga mmadụ gbusiri ya ọnwa nke mkpụ bịa gbuo onye ọbụla ji ọfọ ma ọfọ ma onye ji anụ ma ndị asị ha buru nke a na-anụ ma were ya jee serebret ba a na-ekwu esi na-asị ọtụta gị ime eku mmiri dị n'udu were arụ ọrụ gị ọrụ ị nabụrụ onwe wuti obi ọcha ụdị ọrụ ya na ọsọ ya bụrụ mmadụ mere gị obuchighara gị azụ back to sender ọ nga ka nna ọgwụ ya ọ dị nka ya agọ ịhụ ndụ na mmụọ ọ bụ di ya dị ya ụla asị ọkọ ma agba ogidi ofu nwoke na-anụ igwe nwaanyị ọtachiri ọgba ọya adịghị ya ọya bụ ụlasị ogwu iheri ukwu aka odi iyi ihe ọkịka ji ebube
ụlasị ogwugwu dị na anụ mmụọ ya ọrụ ọbụla ị rụchara abịa n'ihu ya na ose ndị ma na onwe isi ide na-efu ya n'oke nwoke ka ọ bụ agba ogidi ụtachịrị ọgba ya adịghị ofu nwoke na-anụ igwe nwaanyị ihe ọkịja jide ebube ọka o buru ụzọ o jide ọkebe ọ dịka ọ na oyi ezi ọhịa a na-ekwu ekwu a na-eme eme ịbata anụ ọkịja afụghị ụlasị onwangị igwe ihe onwangị iji azụ ege ọhịa adịghị ya a na-ekwu ekwu a na-eme eme nke a bụ anị ya adịghị ya na-ịmanichi elu ihe ịmanichi elu mmatụ wee dechapụ ihu gị abụ mmekọta ihu niile na-eme na ka ị ya atọnarị ụkwụ wee gaa ije ọhịa adịghị ya n'ogwu small but mighty ọkwa efere ya nna agba akwa efu ka esi n'onye na mkpụrụ atụ wee rụọ ọrụ nka isi onye ọcha ọ ya akwụrịrị ụgwọ sọrọ ya asọghị ọkwa efere ya ehere debe n'isi ya mgbari ego mmadụ ka ejebe mmụọ karịrị arụsị mmiri ogwu nke ekwensu ogwu mmụọ na-eme ihe ekwensu ya adịghị ya na-akpụ ya bụ ekwensu ogwu oke mmụọ ka ọ bụ small but mighty ọ bụ a na-ebuje mgbụrụ nna ahụ egosi anyị ọma n'ihu nna ahụ eso m nna jee mbịa dibịa so nna jee rụsị ọrụ nwo ka ọ dị jee ọrụ mmiri jesị ọrụ nwosiri ka ọ dị anyị afọsị ya akpụọ edebe nka ọ nabata ya alụsị gịnị dịkwa ogwugwu yeri ukwu oke mmụọ na-apụ alụsị ogwugwu yeri ukwu nke a mmụọ pụrụ n'ọjị oke ọjị ka ọ bụ oke osisi isi nga ababa ijebe ihu mmụọ ya nga a na-adọba ndị nwụrụ anwụ mmụọ na-agbasi ozu nga ịbịa nga agodocha isi ebe iburu ya ijebe ebe a na-adebe ndị nwụrụ anwụ n'ime ebe a nwee ndị nwụrụ anwụ na ebe a kịta ozu dị n'ime nga mana a na-abazi ya fọna atụchiri ya atụchi ka obodo si wee dị taịta bụ ụbọchị bụrụ nkwụ ma ịchọ anya na-akpụta smọl were anya gị na-abụ obele mba anyị ga obere ka ọha na eze wee ma na ihe ekwu ka a na-eme na-ekwu a na-eme ihe si ebe mba bịa ịgwara anya ọfụnụ maka ịgwara gị na a na-abịa abịa ọ dịka ọ na-achọ amụ ka ezi efu ịgwara anya ọfụ bite ihe niile akwa eji butesi ndị nwụrụ anwụ akwa eji bute ndị rie n'ego mmadụ ka a gbaa tụọ gị arụsị ya na-anya gị n'ahụ ọ bụ afim ka anyị gị na mmadụ mee biznes nye ego ya gị bụrụ mba gị bụrụ mba aka adị ọkụ obi adị ọzọkwa ụmụazị mmakịta ofu 80 days enwụrụ asị na ịgwọ ọgwụ eje ebe n'imebie ọgwụ afọ ịgwọ and that day ka ị na-anwụ that day ka a na-ebute ozi ọ gafee ugbu onye ọzọ mba ekwubu na ntu a nwere ihe na-esi nga pụba ilo azọkwana mmadụ ụkwụ na-azụ ụkwụ do mmadụ erite n'ibi ụkwụ mmadụ eri n'ibi ụkwụ do onye ọbụla na-aga imezie misteki rie nkọ do ị akwụtọrọ nga ahụ onye agha agazi ihu na mmadụ gakọtara ntu ezo onye ụkwụ na-azụ ụkwụ na bụ esi ntu akwụtọrọ na agha agazi ihu nna dụanị azụ ị na-eru mike okongwu dibịa ihe abịaka n'ihu mmụọ naba ntu ahụ anyị emenarị ijiji ma nji na chief dụa na onwe ụlọ gap ya nga ọ na-eyi anụ ụbọchị anyị ka bụ n'ihu ogwugwu yeri ukwu otu a ka ọ dị oti obiri aka na abụ otu a ka ọ dị agadi na-etigbu ikorobịa na-etigbu okorobịa onye nọ n'ihu n'ụbọchị taata bụ okongwu dibịa bụ onye nọ n'ihu n'ụbọchị taata ọ ya bịara ebe mara mmụọ na-akpọ ogwugwu yeri ukwu ọ sị na ya chọrọ ka ya mara mmụọ nji aba mara mmụọ na-efe ya nji eme mkpọtụ ọ ya adịghị ya a na-ekwu adịghị izu ọgụ enwe m na-agba ngịba ogwugwu yeri ukwu n'ụbọchị taata enwe nsị gị na ọbụ ihe ọma ka ị ga-enye ya bụ okongwu dibịa azụ m n'ọbụ ihe ọma ka ị ga-enye okongwu dibịa na ya n'oli anya na-anọ ụbọchị na-anọ okongwu dibịa nọ n'ihu n'ụbọchị taata okongwu dibịa azụ gị na ụkwụ iji wee bịa obodo a na-akpọ Ọkịja na ọ bụ ihe dị mma ka ị eweta n'ime ya obodo gị agha na ya ndị esịghị baịbaị ga-asịkwa gị nnọọ ma ị na-arụ otu a a na-ejebe akara eze anaba akara eze ma ị na-arụkwa isi stafra na and the business ọbụla nna m ọ ya na-aga
asị m na ihe ọbụla ị na-eme na ọbụla ihu n'ihu ka oke enwe na mana oke enwe a na-ana azụ uche gaghị egbu ma ọ naghị agha egbu okongwu dibịa onye ọbụla etere ọ ngezi na ọ ga-ebe adreesị ụmụ mmụọ na-eme ka a mụrụ ụmụ mmụọ niile anyị ama maka na ndị ụka bịara bịa mee ka a nọgide anyị ana n'elu mana ihe a na-akpọ anyị bụ ndị omenala onye ka o ji eme bịa na mmụọ asị na ọmụ bụ omenala Igbo ele ya ike dị n'awụ ogide a n'aka nna m emegidere pụta n'ihu mmụọ anyị na ihe atụde emegide a na-ama asị na ọmụ bụ ọfọ mmụọ maka mmụọ anọ mmụọ onye bụ ya mana ọ mgbe ịkwado ozi esi na onwe ka otu wee ga-ịbịaje n'ihu mmụọ afụzighị aka anyị mara ka ihe esi ya abịa a na-ama etu ọnụ ihe niile abụọ na agwọ na ele ka eji wee mara dibịa enwe m na-asị ihe niile na-efolo ihe nna ekwu n'okwu ihe okwu n'okwu ọma na-ekwu n'ihu ya n'ụbọchị taa n'ihu owuwu anyị nọ taa na ihe m na-ekwu n'ihe niile na-efolo owu bụ ndị na-eme na-adị mma ihe m na-agba ekpere m na-ekpe ya n'ụbọchị taa bụ small work plenty money agba ọbụla bụ akpata nnukwu ego ọ ihe m na-agwọ n'ọgwụ a na-ama agwọ ọgwụ agwọọrọ gị ọgwụ na-akpakwa bara osi na dibịa na-agwọrọ gị ọgwụ n'ofu agwọọrọ gị ọgwụ I change your life change your life mana ihe bụ ụzọ ajụ ese n'isi mee lab onwe mmụọ na-enye nsogbu esetụrụsịa otu mmiri na-enye gị nsogbu ihe nọkọta na nlọ ịfụ nge nwaanyị na-eke isi gị ọ bụla ọ ga-akpa gị egwuo mmiri dimkpa na anyụ mamịrị n'ụlọ mụ ọha na eze ihe nji na-ekwu ya bụ na obi aṅụrị m ka m ji na-ekwu ya maka okongwu dibịa ọ gwa mụ na ya abịa be m ewesị ka m kwupụ ka ọ ha m n'ọnụ okongwu dibịa ndụgụ na-eke ndụgụ n'orie ndụgụ na afọ ndụgụ na afọ ahịa na-anụ ụbọchị na-anọ asị m nkwụ iji bịa ọkịja na nke ihe ji ya abịa ya aka ya mma gị na ụlọ asị ọkịja gị na mmụọ na-emere m ihe gị na ohu mmụọ gị na nnụ mmụọ gị na mmụọ ndị ukwu gị na mmụọ ndị nta gị na ndị mbụ gị na ndị mbụ asị m na ọ bụ ihe ọma ka ihe akwụ n'obodo ya bịara ya isi fansị gị isi ihe niile ị na-eme na-adị mma asị m na anya fụrụ ugo ya aṅụrụ ndị bụ ugo na a na-afụ ugo daada n'ọbụ n'ihu n'ihu ka oke enwe na-ama okongwu dibịa asị m na ọbụ n'ihu n'ihu ka ihe adị na-aga uke mmadụ aja akwụdoghị n'ezi omechi ihu mmụọ omechi ihu mmadụ aja akwụdoghị n'ezi asị m na ejebe ejebe na ije rie naba anaba na ije ruo ụkwụ gị anya echetara gị ihe dị mma aka gị anya ewetara gị ihe dị mma onye ọbụla afụrụ gị n'egwu anya asị m na ọ tapekwa anya na ọja afụ onye fụrụ na-agba egwu n'ọgba egwu ọja agbabe ndị mmụọ ka ọ na-agba n'ọbịa ka m na-ekwu okwu asị n'ụbọchị taa gị na ogwu iri ukwu mmụọ na-emere nri asị m n'ọba na-ekwu ekwu a na-eme eme n'ọbịa ka anyị na-ekwu okwu ya n'ụbọchị taa asị m gị were n'ọbụ n'isi okongwu dibịa ka anyị chụrụ ya bụ aja n'ụbọchị taa sị na ọ jebe ejebe na oji eruo anaba anaba na ọja anaghị n'ọbịa ka anyị na-ekwu okwu ya lekwa n'ọfọ asị m na uriom a na-awọ nri okwu n'ọbịa ka m na-ekwu okwu eji m uriom a na-apịacha ya ahụ n'ụbọchị taa si ndị niile si na ihe na-eme na ọja adị na-aga n'ihu asị m na ha ji adịkwa na anọ n'ụsọ ọhịa na-akụkwasị na ha ya anọkwa n'ụsọ ọhịa na-akụsị m ka uriom na ọ bụ n'ihu ka gị bụ okongwu dibịa ya adị na-aga na onye maara n'ụbọchị taa bụ nwa chi na-agbara ọgụ eke ike dị na-agwụ obi daa n'aka m asị m na ụkwụ ha bụ ihe ọma ka ọ ya ejetara gị uje gị na ụna gị ijebe ejebe ije rie naba anaba iji anarụ nke a na-eke agwọ ụya ada eme mmanwụ ebe nta ada eme ka ọ mee ka ọ bụrụ agwa ya bụ uriom ya nọ n'ihu owuwu yerukwu n'ụbọchị taa na-akụrụ ụsịọm n'ụzọ na-akụchasịrị gị ụzọ akpa na-eyi mmadụ ndị ya nwa mmadụ na-eme na-ewe iwe n'obi a sị ya akụchara gị nga ọ nọ n'ihu mmụọ n'ụbọchị taa na ọ ji akụchara gị ya na ọ bụ n'ihu n'ike oke enwe na mana oke enwe a na-ana azụ na ọhịa a na-ekwu okwu ya na-akpọ a na-agba aka 2023 mma emere gị ekpere bụ ihe oke ewuru oke ifugbu pocket never dry agwụrụ ya n'ọgwụ na ewere a na-arụ ọrụ abụ a na-akpara ya akọ gị ego pocket never dry mgbe ọbụla iji m aka na akpa ya akwa ego ihe eri asị gị were mmanya n'ọbịa ya kwu na ọjị ka ya kwu na mmanya doonunu n'ọbụ ihe o riri ka o nyere chi ya asị m ụnụ were nye mmanya ruo ọnụgụ ya asụkwa nnọọ mmanya a ka m ji egbukwapụ akarị ogori dị n'ezi m ruo ọnụgụ na onye ọbụla na-achụ nsị n'okongwu dibịa ka o yi egbu onye ahụ eji isi ewe ezelu mmiri ise wee sị na nwanụ mmanya ji elu mmanya ji ọgwụ asị m na onye ọbụla ji ọfọ ma ọfọ ma onye ji anụ n'ọbịa ka a na-ekwu okwu ya bịa ka m bụ ya ọfọ n'ọbụ ọfọ a gọchara okwu ome n'ọbụ okwu ekwuchara bụ ọfọ n'ọbụ ọfọ ka m bụ n'aka a n'ụbọchị taa ọfọ hazuru nye
ọba mụkwara ọha zuru nye gburugburu ekwuru na onye ọbụla ji ọfọmọfọ ma onye ji ya na ogwu yeri ukwu nne m otu okpi aka na-abụ ụdị ogeri nwaanyị ebikwere nge ọfọ mbụ n'aka taa agba ka m na-ebe ọfọ kama na ndị m na-ebe ọfọ bụ uke mmadụ dị n'ụzọ ngị bụ okongwu dibịa ka m na-ebe ọfọ n'ụbọchị taata azụ m amụsụ nwoke amụsụ nwaanyị nke ga-ebinite efu ngị bụ okongwu dibịa azụ m ọfọ ekpekwana ya na ekpekwana ya azụ m na ijebe ejebe na ije ejeru na ịnaba anaba na ihe anarụ ochie dibịa chụọ aja ọ dịka ewere anya mmụọ n'ọnụ ọnara na ọbụ ya fụrụ aka nna aka m na-eme o si ya m n'aka ewesị na ude ga-aya egbu na ọ naghị aya egbu na ụkwụ iji wee bịa ọkịja na nke ihe ji ya na-anaghị aka mma ngị na chukwu ngị na-ana ọkịja ngị na ogwu mmụọ ngị na nnụ mmụọ ngị na mbụ ngị na ekele na ọ bụ ihe ọ yiri ochi ya ka ọ na-emeri ya ogwu mmụọ nnụ mmụọ asị m ụnụ were ọgbakọ ngị bụ ogwugwu yeri ukwu na ọ bụ testimoni ka okongwu dibịa ya bịakwa ebe ị nọ n'ihu wee nyekwa ngị na chukwu ngị na ma fansị ya niile na-efori ya afancha ya enyekwu testimoni na ha cha abịakwa bịa nye testimoni ha ga-esitụrụ okongwu dibịa wee bịa nye testimoni ọba na-ekwu ekwu a na-eme eme a na-eme eme ka a na-ekwu ekwu n'ọbịa ka nna gwa gị bụ ogwu yeri ukwu wee sị na ọ bụ ka anyị gụrọ ka ọ rere anyị mara anya dị ire na ya mara ome ya dị ire na anyị bụ nwata na-arụ arụ n'afọ n'afọ kapụ na fada gba nwata masị ya wee para ishi nye ya mgba nnezienu mụnụ ntu a ka nna abịa agba ahụ nka mmụ eji egbu ndị iro onye si na-asị pụta ka ịfụrụ n'anya a na-ama etu ọnụ anyị kwuru m ụgwọ agwụ nsisi ya na ọ bụrụ na akụ bụrụ n'ihe echichi maọbụ nka na ọfọ a na-erubara m ibia na na-akpọrọ ya ọfọ ọha zuru ya were mbụ ya ebe si na ọ bụ ntụ asị gị ya n'isi ụka ọ ya dị na eke dị n'orie dị na afọ dị na nkwọ dị na ahịa na-anọ ụbọchị na-anọ uke mmadụ nke ji ebinite ịgbara ya na atụmatụ ekpekwana ya na ekpekwana ya wee sị na ọ bụkwa ntụ asị godi ya n'ụbọchị taata ka ọ ya dị ngị na chukwu ngị na asị m nekwe ọfọ nekwe ohio ekwu ka a na-eme ụlọ ọhụụ ka amagharị ụlọ asị ka amagharị ụlọ asị ka ọ na-akụchara gị ụzọ ọ bụrụ ile na ọ bụrụ efe ụmụazị akwụrụ na afịa aka n'ibe okongwu dibịa bịa n'obodo a sị na agba mgbada na-ejeri nta ọgba m n'ọbịa dị ebe mmana onwa ka o si adị n'ọbụ ihe m nwụrụ ka m ga-enye ya okongwu dibịa ihe nna ya n'ụbọchị taata bụ oke ikpo bụ asị gị jebe n'ọdịgbo ere na-agụ na mma na arọ nụ na-anya ụnụ afụ ebe anyị nọ na a sị na onye njepụka onye isi awọ mma who no go no no before you know you need to go anọ m life before you know you need to go ije ruo iwe nwara ife a na-ekwu ma na ọ bụrụ ife ụmụazị ịghọta ọwayo onye wayo ahụ elu n'isi mmiri mba ọ na-egosi anụmatụ aka na-akpọ afọ adamezi irumezo nna-eme ya na-egosi ọra na eze nekwa ife na-eme maka mmasị unu rie nri ya ma mụnwa bụ okongwu dibịa dị erie mma ebu n'ụzọ rie na a sị na onye na-edu ọgụ na-ebu ụzọ nọrụ n'ihu ọgụ ị ga-anọ n'ihu ọgụ isi mmadụ ga-anọ n'ezi dị ebe a buru ụzọ gaa ịgazi agata ndị mmadụ ewe so onye bata ebe ọbụla nje alụsị ọbụla m ga-anọ m abịa alụsị mba erugo 15 fe m bụzi bụ ijite na-agwa bụ maka onye ọbụla na-atụgharị ịchụ m ị na-achụ ọnwụ odogwu agba egbe ọka kwụrụ n'ọlụkwa n'obodo agba ya egbe na-abasị mba ike ọ dịrị izi na blọgụkom na-ege ntị ọbụlọgụkom mechie erike esi fenya gaba na m agbaghara ugwu ya mana anya na alụsị na-eme ya na alụsị na-eme ọ bụrụ ife ụmụazị ya na alụsị na-eme na anya nwa ga ugboro one ka ọ yọgwa obi ka ọhụ nwede efe kasị ebe nna ga wee nwee efe ịbịaghị nso ka mụ na n'ebe ya apologis anya ọ sị m ọ bụrụ nga ntụwa ya nga ma mụ gọ ha ya ọfọ ngọ ya n'isi ka ọ nwere onwe ya na ya na nsị ya mba ya nọ nga mana onye nọ nga ya akaghị mma nke ịghọta n'odogwu ka gịnị ya ma ha akpọ m adreesị ụmụ arụsị na nkịtị ọzọ bụrụkwa na okwu ya onye chọọ na-eri ego na gị na mmadụ mesi biznes eri ego nọmba ya dị ebe afọ eze dibịa bịa kpọọ ọlụfa nọmba yi bịa kpọọ ya n'ọnụ fọ ndị na-eri ego mmadụ 080 chee ka abịa 080 21 30 36 13 ka m kpọkwa ya ọzọ maka echiri ine mmadụ asị na ya bụ nwachi na agbụrụ ọgụ 2 maọbụ na ya bụ aka ji ọfụ